Akwụkwọ nke mbụ nke Ndị Eze, isi nke 12. Rehoboam wee jeruo Shekem, n'ihi na Shekem ka Izrel niile bịaruru, ime ya eze. O ruo, mgbe Jeroboam nwa Nebat nụrụ ya, ma onye ahụ na-anọ n'Ijipt ruo mgbe ahụ, ebe o siri n'ihu Solomọn bụ eze gbalaga, Jeroboam wee biri n'Ijipt. Ha wee ziga kpọọ ya. Na Jeroboam na mkpọkọta Izrel niile bịara wee gwa Rehoboam okwu, sị, Nna gị mere yoke anyị ka o sie ike, ma ugbu a, gị onwe gị mee ka ọ dị mfe karịa, bụ ofufe siri ike nke nna gị na yoke dị arọ nke ọ tụkwasịrị anyị, anyị ga-efekwa gị ofufe. Ọ sị ha, Laanụ ruo ụbọchị 3 ọzọ, laghachikwutekwanụ m. Ndị Izrel wee laa. Eze bụ Rehoboam wee mee ka ndị okenye dụọ ya ọdụ, bụ ndị na-eguzo n'ihu Solomọn bụ nna ya, mgbe ọ nọ na ndụ, sị, Unu onwe unu si aṅaa na-adụ ọdụ iweghachiri ndị nke a okwu? Ha wee gwa ya okwu, sị, Ọ bụrụ na ị ghọọrọ ndị nke a ohu taa, wee fee ha ofufe, zaa ha, gwa ha okwu ha dị mma, ha ga-aghọkwara gị ohu ụbọchị niile. Ma ọ hapụrụ ịdụ ọdụ nke ndị okenye nke ha na-adụ ya, o mee ka ụmụ okorobịa ya dụọ ya ọdụ, bụ ndị ya na ha tokozuru oke, ndị na-eguzo n'ihu ya. Ọ sị ha, Gịnị bụ Gịnị ka unu onwe unu na-adụ ọdụ ka anyị wee weghachiri ndị nke okwu, bụ ndị gwaworo m okwu, sị, Mee ka ọ dị mfe karịa, bụ yoke nke nna gị tụkwasịrị anyị? Ụmụ okorobịa ndị na ha tozuru oke wee gwa ya okwu, sị, Otu a ka ị ga-asị ndị nke a ndị gwara gị okwu, sị, Nna gị mere yoke anyị ka ọ dị arọ, ma gị onwe gị mee ka ọ dị anyị mfe karịa. Otu a ka ị ga-agwa ha, sị, Mkpịsị aka nke nta nke m dị ọkpụtọkpụ karịa ụkwụ nna m. Ma ugbu a, nna m boro unu yoku dị arọ, ma mụ onwe m ga-atụkwasị ihe na yoku unu. Nna m were ụtalị dọọ unu aka na ntị, ma mụ onwe m ga-ewere akpị dọọ unu aka na ntị. Jeroboam na ndị Izrel niile wee bịakwute Rehoboam n'ụbọchị nke atọ, dịka eze kwuru, sị, Laghachikwutenụ m n'ụbọchị nke atọ. Eze wee zaa ndị ahụ okwu ike, hapụ ịdụ ọdụ nke ndị okenye nke ha na-adụ ya. O wee gwa ha okwu dịka ịdụ ọdụ nke ụmụ okorobịa si dị, sị, Nna m mere yoke unu ka ọ dị arọ, ma mụ onwe m ga-atụkwasị ihe na yoke unu. Nna m were ụtarị dọọ unu aka na ntị, ma mụ onwe m ga-ewere akpị dọọ unu aka na ntị. Eze wee ghara ige ndị Izrel ntị, n'ihi na nchegharị nke a sitere n'aka Jehova, ka o wee mee ka okwu ya guzosie ike, bụ nke Jehova gwara Jeroboam nwa Nebat site n'aka Ahija onye Shilo. Izrel niile wee hụ na eze egeghị ha ntị. Ndị Izrel wee weghachiri eze okwu, sị, Oke gịnị ka anyị nwere n'ime Devid? Ọ dịghịkwa ihe nketa dị n'ime nwa Jese. Laanụ n'ụlọikwuu unu Izrel, ugbu a lee ụlọ gị Devid. Izrel wee laa n'ụlọikwuu ha. Ma ụmụ Izrel ndị bi n'obodo niile nke Juda, Rehoboam wee bụrụ eze ha. Eze bụ Rehoboam wee ziga Adoram onye bụ onyeisi ụsụụ ndị na-efe ya ofufe. Izrel niile wee were nkume tụgbuo ya, o wee nwụọ. Eze bụ Rehoboam wee gbaa onwe ya ume ịrịgo n'ụgbọala ya ịgbalaga na Jerusalem. Izrel wee jehie megide ụlọ Devid ruo taa. O ruo mgbe Izrel niile nụrụ na Jeroboam alọtawo, ha wee zie kpọọ ya ịbịa na nzukọ ha, ha wee mee ya eze Izrel. Ọ dịghị ebo ọ bụla soro ụlọ Devid ma ọ bụghị ebo Juda naanị ya. Rehoboam wee bịaruo Jerusalem, kpọkọta ụlọ Juda niile na ebo Benjamin, ọgụ nnu ndị ikom ọgụ ụzọ abụọ na nnu iri, ndị a họpụtara ahọpụta, ndị na-ebu agha ibuso ụlọ Izrel agha, weghachiri Rehoboam nwa Solomọn alaeze. Okwu Chineke wee ruo Shemaya ntị, bụ onye nke Chineke, sị, Gwa Rehoboam nwa Solomọn bụ eze Juda, gwakwa ụlọ niile nke Juda na Benjamin, gwakwa ndị Izrel fọdụrụ okwu, sị, Otu a ka Jehova sịrị, Unu arịgola, unu ebusokwala ụmụnne unu bụ ụmụ Izrel agha. Laghachinụ nwoke ọ bụla n'ụlọ ya, n'ihi na ebe m nọ ka ihe a siteworo. Ha wee nụ okwu Jehova, laghachi azụ n'ụlọ ha, dịka okwu Jehova si dị. Jeroboam wee wuo Shekem n'ugwu Ifrem, biri n'ebe ahụ, si n'ebe ahụ pụọ wuo Penuel. Jeroboam wee sị n'obi ya, Ugbu a ka alaeze ga-alaghachikwuru ụlọ Devid. Ọ bụrụ na ndị nke a arịgo ịchụ aja n'ụlọ Jehova na Jerusalem, obi ndị nke a ga-alaghachikwuru onyenwe ha, bụ Rehoboam eze Juda. Ha ga-egbukwa m, laghachikwuru Rehoboam bụ eze Juda. Eze wee mee ka a dụọ ya ọdụ, o wee mee ụmụ ehi abụọ nke ọlaedo, ọ sị ha, Unu arịgozuwo Jerusalem, lee chi gị Izrel ndị mere ka i si n'ala Ijipt rigopụta. Ọ dọba otu n'ime Betel, tinye nke ọzọ n'ime Dan. Ihe a wee ghọọ mmehie. Ndị Izrel wee jee n'ihu otu n'ime ha ruo Dan. O mee ụlọ nke ebe dị elu, meekwa ndị nchụaja sitere n'ọnụ ọgụgụ ndị Izrel niile, ndị na-esiteghị n'ụmụ Livaị. Jeroboam wee mee emume n'ọnwa nke asatọ, n'ụbọchị nke 15 nke ọnwa ahụ, dịka emume nke ndị nke dị na Juda. O wee rigoruo ebe ịchụaja ahụ, otu a ka o mere na Betel, ịchụrụ ụmụ ehi ahụ bụ nke o mere aja. O guzo na Betel, ndị nchụaja nke ebe dị elu nke o mere. O rigoruo ebe ịchụaja nke o mere na Betel n'ụbọchị nke 15 n'ọnwa nke asatọ, bụ n'ọnwa nke o chepụtara n'obi ya. O wee meere ụmụ Izrel emume, rigoruo ebe ịchụaja isure ihe nsure ọkụ na-esi isi ụtọ.